ọ ma vidio m fụrụ ebe Peller na-ekwu that na ọ chọrọ ịnụ Jarvis, ọ chọrọ ịmụta nwa that na onweghị ego lụọ ụlọ. Do you understand me? They don't nazi ekwu okwu na ife fọsịrị kịta bụ ya na Jarvis ịmụta nwa. Do you understand me? Then achọrọ m isi n'ife afọ na-ekwu wee kọwara gị something. Ifuru Peller, I don't think that Peller is 20 years or the Kataya de Kuze 20 or 21 years. Do you understand me? But if you go, if on a plan, okay, do you know the why you plan if I get that because we got go. A lot of mates here, Peller, Afubelo, they go Peller for now. I did dream with people in one. Farmer Peller, they are left and they are right. Family, some of them are going to the secondary school or some of them may finish at the university. Fakani Mama Tankuma. Mana Peller, social media, mana Peller wolo young millionaire. Do you understand me? Na ega fa digo, ki we got ife ndị Igbo ya wapụta sị na akụ na etigbu ilu, na ego na ebio. Do you understand what I'm saying? Yeah, I won't put ebe and I'm going that money answered all things. You may disagree with me. You may also agree with me. Fine. You are entitled to your opinion. You ought to go. Ego mele a lot of guys in Nigeria today. You know why I go far. I found better why. That is the fact. You ought to go. Because so okay, you do have from where you go. That is why in the Burubo and a better society. In the bone are no one between 20 to something, sometimes 18. Do you understand me? Manaketa, because of a better society, I have on Nigeria. Only upon an struggle. Sometimes 30 years in what especially so many of us are on a poor background. Pona mama gage or papa gage. You got to go? Before you got on with Gumuliki na 30 years. Sometimes you meet going up when we can at 20 something. Sometimes you meet up when we can end up on a 40 something. That is why I want to put about 99.999% our daily need but money go solve. Man, whereby that now they are that's a conducive environment. Government here a level prayer ground for all of us in our strive. If I find need, then I have to say government I lie executor na God or Jesus or Barbara. I will if I natural. I will if I our daily need. I will if I basic need of life. Man, all that in a bemo na government in a conducive environment. Can foreign investors bata. Do you understand me? Nyemo na gana about state electricity. Nya good road, nya security. Nya good hospital. You got if I'm not going. Make a life for the Gonna be easy because of the only people that have the capacity to give us a better society, but government is gonna have. Game that I ain't checking give you this tribe. You got to go. Obolos each a TV game here, open easy leg, you can't book it. Man, if you get an apparage, they go that's money get an is settled down or go beer. Do you understand what I'm saying? That key where got that now. I ain't never bagare because I am put a bar on my wagia. Kedi for in a bagare and a minister. We're going to meet here, Jabafa. Jubo gets you. Minister, I get an amount in a general crusade in our word. Bomo gets you, could you jaba? It's all your job, you. That got a cheap job, you go to do on a minister. Kerafia, but Peter be trying job, you on a minister. Jowiza za choi ijo obodo Igbo na-eje minister. Gaddafi abụ Cubana chief priest chọọ ije obodo Igbo na-eje minister. Cubana chọọ ije obodo Igbo na-eje minister. Mana gị nwa bụ nwa ogbenye a na-afụ ikwu n'isi gị chọọ ije obodo Igbo. Ị chọwa dibịa anya nzu ga-agbara gị afa. Ka achọ aja ya achọrọ ka visa nwee ike nweta visa. Maọbụ ijebe n'ụlọ ekpere. Maọbụ na iwere na paspọtụ wee debe na ọta one pulpit bandit.
anara gị ego n'elu ya. Do you understand what I'm saying? Ọ ya agba na-ekwu ekete ya na-aghọta ya. Ya na-aghọta ya. Look at Peller now. Look at Peller. Social media. Imagine izie bụ na gọọmenti mere ka anyị nwee conducive environment. Ịgwa m ife ọ ga-abụ na ịgụchara akwụkwọ inweta ọrụ, nwee the basic need of life. Then kedu ife ọzọ ị na-achọ? Ọ ịchọba onye ị ga-anụ, onye gị na ya na-abụ ga-anụ. Mana mgbe ebe anyị na gọọmenti enyere mụ na ya na-abụ that better society. Nọọ ikeketa orie ka anyị na-eme. Nọọ ọkpọ ka a na-akụ. Ịdị opportune ọ dabara gị. Igolibe. Because you got the opportunity to do na far for if funny. Do you understand what I'm saying? So I put an maka basic need of life and the better society. You got the angle I put that. Because so na mo na gana abo better society me that na na unoge. When I na man life expectancy in Nigeria the road. The 50 something years, 60 years TPA. Because Gaddafi hospital had the law. Ezigbo hospital. Ụmụ ọya ya adakwasa ya kịta na ị ga-anwụ because ị nwere the money. Ịghọtago, ijidekwe n'ego ahụ ejide ndị ejide ego a na-achụgharị ndị ahụ ejide ego bụ ndị bụ na-apụgharị ndị mmadụ ndị na-akwụchi n'ụzọ. Do you understand what I'm saying? Kenekwe gị nwanne m ọba mbọ ọ ya dị mma. Chemesian.